Akwụkwọ nke Luk, isi nke 19. Mgbe Yeshua batara ma gafere Jeriko, e nwere otu nwoke na-anakọta ụtụ isi ma bụrụ ọgaranya. O biliri ịhụ Yeshua, onye ga-enweta wee rigoro otu osisi fig ọhịa nke dị mkpụmkpụ. Ya mere, ọ gbara ọsọ n'ihu ya, n'ihi na ọ ga-esi ebe ahụ bịa. Mgbe Yeshua bịarutere sị ya, “Zakịọs, rịdata ebe ahụ.” O lere anya wee hụ ya otu ugboro, n'ihi na aghaghị m ịkwụsị n'ụlọ gị taa. Ya mere, ọ gbadatara ngwa ngwa wee nabata ya n'ọṅụ. Mgbe ha niile hụrụ ya, ha tamuru ntamu na-ekwu na ọ gara guzoro wee sị Onyenwe anyị, “Onyenwe anyị, ọkara nke ihe m nwere ka m na-enye n'ụlọ ezumike n'ebe onye mmehie nọ.” Na Zakịọs, Yeshua wee sị ya, “Ogbenye, ọ bụrụkwa na m napụrụ onye ọbụla site n'aghụghọ, m ga-enyeghachi ya anọ.” Taa, nzọpụta abịala n'ụlọ a, n'ihi na ya onwe ya aghọọla nwa Ebraham. N'ihi na Nwa nke Mmadụ abịawo ịhụ na ịzọpụta ihe ndị a. Ọ nọgidere na-ekwu okwu n'efu mgbe ha na-ege ntị n'ilu, n'ihi na ọ nọ nso Jerusalem, na n'ihi na ha onwe ha chere na Alaeze Chineke ga-apụta n'oge na-adịghị anya. Ya mere, o kwuru sị, otu nwoke a ma ama gara n'ógbè dị anya iji nata alaeze maka onwe ya wee laghachi. Ọ kpọrọ ndị ohu iri aka ya ha kpụrụ ego iri wee sị m, “Dịrịnụ ruo mgbe m ga-abịa.” Ndị obodo ya kpọrọ ya si ma zigara ndị nnọchiteanya n'azụ ya, na-asị, “Anyị agaghị ekwe ka nke a dị ebe a ọzọ. Anyị nabatakwa eze ya ka ọ chịa n'ezi anyị.” Mgbe ọ chịchara, o nyere iwu ka a kpọọ ndị ohu ahụ o nyere ego ya ka ha bịa, ka ọ mara ihe onye ọbụla nwetara. Onye mbụ wee bịa sị, “Onyenwe anyị, amụbara oke gị site na mkpụrụ ego iri.” O wee sị ya, “Ọ dị mma, n'ihi na ị kwesịrị ntụkwasị obi n'obere obodo iri.” Ma ihe were nke abụọ bịa sị, “Onyenwe anyị, oke gị apụtala okpukpu ise.” Nye nke abụọ, ọ sịrị, “Gị onwe gị bụkwa onye ọchịchị obodo ise.” Mgbe nke ọzọ bịara sị, “Onyenwe anyị, lee oke gị nke m tinyere n'ime akwa nhicha aka, n'ihi na egbuturu m gị, n'ihi na ị bụ onye ezi omume. Ị na-ewere ihe ị na-etinyeghị na-aghọrọkwa ihe ị na-akụbeghị. Mụ onwe m akụbeghị.” Mgbe ahụ ọ sịrị ya, “N'ọnụ gị ka m ga-ekpe gị ikpe, ohu kwesịrị ntụkwasị obi. Ị maara na ọ bụ onye ezi omume, onye na-ewere ihe ọ na-etinyeghị na-aghọrọkwa ihe ọ na-akụbeghị. Gịnị mere na unu anaghị etinye ego m n'ụlọ akụ ka m wee nweta ya n'uru?” O wee sị ndị guzoro nso, “Nara ya oke ahụ, nye ya onye na-eme ngwa ngwa iberibe.” Ha wee sị ya, “Onyenwe anyị, o nwere iberibe iri? N'ihi na asị m unu, onye ọbụla nwere, a ga-enye ya, onye na-enweghịkwa, a ga-anapụ ya ihe o nwere. Ọzọkwa, ndị iro m ndị na-achọghị ka m chịa ha, ka ha kpọta ha ebe ama gbuo ha n'ihu m.” Mgbe o kwusịrị nke a, ọ gara n'ihu ya na-arịgo Jerusalem. Mgbe ọ bịarutere nso na Betani n'akụkụ ugwu a na-akpọ Ugwu Oliv, o zigara mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya sị, “Gaanụ n'obodo dị n'ihu. Ebe ozugbo unu rutere, unu ga-ahụ akwa mkpuchi ekechiri ekechi nke onye ọbụla na-anọghị na ya. Tọpụ ya ma weta ya ebe a. Ọ bụrụ na onye ọbụla ajụọ unu
ihe mere unu ji tọpụ ya?" Zaa ya sị, "N'ihi na Onyenwe anyị chọrọ ya." Ndị e zigara wee pụọ wee hụ dịka o kwuru. Mgbe ha na-atọpụ akwa mkpuchi ahụ, ndị nwe ya sịrị ha, "Gịnị mere unu ji tọpụ akwa mkpuchi ahụ?" Ha wee sị, "Onyenwe anyị chọrọ ya." Ha wee duru ya gaa n'ebe Yeshua nọ, tụba ha. Ka ọ na-aga, ha gbasa uwe n'okporo ámá. Mgbe ọ nọ nso n'ugwu Oliv, igwe ndị na-eso ụzọ ya niile malitere ịkpọkọta onwe ha ma na-ekpeku Chineke ekpere n'olu dị elu maka ndị ukwu niile. Ngọzi dịrị eze nke na-abịa n'ọrụ ndị ha hụrụ, na-asị, "Aha Onyenwe anyị, udo n'eluigwe na otuto n'ebe kachasị elu." Ụfọdụ ndị Farisii nọ n'igwe mmadụ ahụ wee sị, "Onye ozizi, bara ndị na-eso ụzọ gị mba." Ma ọ zara ha sị, "Ana m asị unu, ọ bụrụ na ndị a ga-eme udo, nkume ga-akwa akwa." Mgbe ọ nọ nso, ọ hụrụ obodo ahụ wee kwaa akwa maka ya, na-asị, "Ọ bụrụ na ị maara ma ọ dịkarịa ala n'ụbọchị gị ihe ndị a metụtara udo gị, mana ugbu a ha ezobewo n'anya gị. N'ihi na ụbọchị ga-abịa mgbe ndị iro gị ga-etinye gị n'ọgbaghara ma gbaa gị gburugburu ma mechie gị gburugburu. Ha ga-emekwa ka ị bụrụ onye iro n'ụwa na ụmụ gị ndị nọ n'ime gị. Ha agaghịkwa ahapụ nkume n'ime gị n'elu nkume, n'ihi na ị maghị oge nleta gị." Ọ banyekwara n'ụlọ nsọ wee malite ịchụpụ ndị na-ere ebe ahụ na ndị na-azụ ihe, na-asị ha, "E dewo ya, ụlọ m bụ ụlọ nke Chineke, mana unu emeela ya ka ọ bụrụ ndị ọka mmụta okpukpe." Kwa ụbọchị, ha na-ezi ihe n'ụlọ nsọ. Ndị nchụaja na ndị ode akwụkwọ na ndị isi nke ndị mmadụ na-agbalị ibibi ya, ma ha enweghị ike ịchọta ihe ga-eme ya, n'ihi na mmadụ niile ga-atụkwasị onye nwe obi mgbe ha nụrụ ya.